Yes, my people. This is Igbo Festival in London. Today, July 17th. Today is 16, yes. This is Igbo Festival in London, 16th of July 2022. Ona Botola, enwere mkpụrụ iche n'ebe a na this festival. Ile anya kita kenebuze setabo IPOB Indomitable under the leadership of Master Nnamdi Kanu Ohamadike one of Biafra. However, no. I nwekwara group anyị na Wales, but kama abụrụ keneche muche kita kacha mkpa bụ IPOB worldwide. Oh, ka aga senu onye ndu nọ na foto. Oh. Ohamadike one of Biafra, Ohamadike one of Biafra. Ohamadike. Ekraka. Eh? Okay. Ohamadike one. Wokala Ogulaga. So my people, this is Igbo Festival in London today, July 16th, 2022. All our bottle once in a while. It's only one that color you can have again. You want to be on there? I'm on Imo State. Imo State in Kema. I'm IPOB worldwide. Yes, worldwide. Okay. So can we find a make here no bus starter? I'm a Mabel there na IFAC, yeah? Yes. On that bottle? IFAC 2022. Okay, Mala. Ibonilo na UK, Ibonilo na Europe. Europe. UK. Really? Yes. I want this outside the UK. Where Ezoku? Yes. I got bottle today. Oh yeah, they Jim. You know, Obodo Yamana Yabiago. No, we hear you Igbo. You know, because now I actually say we are on it. So God do was the guy Kelegi. Do the require one there. That one there. I wear a lot of Biafra attires here. Igbo discovery. Okara. In a block. IPOB worldwide. One family. Oh, Hamadika one. Oh, no rating, no surrender. Over here, so one at the end of the day. David Okonkwo. Provost, yeah. London family, Forest Gate. Okay. Precisely. Yeah, but I know Igbo Day. Yeah. A to Z. Okay. Yes, yeah, look what I got. Elu aka fún mi ò fa kálẹ̀ yẹn nani. Ìwọ́ta go so. Ó bẹ̀rẹ̀ ìjẹ̀gàlá. Ìwé àbúrò lamọ́dé yálẹ̀ na zoo. Ànúndínlẹ̀ ń yọ ọ̀hún ní ihu náà. Ọ̀bùrù ìwí. Ọ̀hún náà dọ̀ sí mmadụ mma. Yes. Kankan na sí àyìn náà tọrọ by all means. That's no way how they waited from us. Ọ̀bùrù yà lá. So wẹ́pùrẹ́ àmà na ahụhụ obiela. Obiela àbẹ̀lẹ̀ sí njúdẹ̀bẹ̀. So wẹ́pùrẹ́ àmà na. Nwanne. Maazị Yagazie. Yagazie don. Ndewo. None. Bo mmadụ adị m ekelekwa ndụ. Daalụnụ. Oh, ọsankwa. Ọkwa ọsankwa ka anyị agazi na. Ka agazi n'ọsankwa. Ka aga n'ọsankwa. Oh, ọ na-akpọtụla. IPOB worldwide. The
gigs. I'm doing worldwide. This year happening in Jubilee Park. Oh yeah! Jubilee Park, Edmonton. I'm going to Actually, after we finish the group, I oh yeah! Onye nwa ihe eso wee kwuo ihe a ga-eme garị ịfụ maazị obi okoye mana ha ga-eji ha ga-eme onye nọ n'aka nne m oke nsa ọgụ abata iwu a Well done, well done. Daalụnụ. Daalụnụ. Ndị anyị na-enye ikike ụbọchị taa. Daalụnụ. Ha sị gị gbaba ịgbaba ihe ọbụla ha kwuru kịta ihe na-eme ha ga-eji okwu Igbo na osikwa tinye obere oyibo n'ime wee na-agwa anyị ife digital. This one is Nnewi Community Association. And we're Nnewi Community Association too. And we're going to Oru. This one is Akuzu Progress Union, UK and Ireland. This one is Osu of the Youth Assembly. I can have about the and we a lot of canopies here by Nishisha. And I go through no kita to Saga. And we're Nnewi Community Association, where we go one international club, where we go one and there's in the community, Kaodia, Kabo, Assembled the Party, 11 Fanano. Mazindewo. Ndewo no. Ka nsi enu ma ojo nu na egosi Ohaneze. Ya oje. Okwanu Ezinite Mbise. Ya ezinite Mbise. Udo doro nu. Unu kwadra kwado. You know, IPOB one family. Yes. Dalu so kebola afage. Abu Njina Chinenye president Ndewo one oga gu akwanu. Chief Felix Wakama. Udo drege no gu akwanu. Udo drege. Ah, papa. Udo wake easy o. Ask Udo drege. No. I didn't have many basirike were bia. Udo wake easy. Ke wala fa gin nai. Okay, Adolf Amason. Okay, ndewo nwanne. Maazị Ngwakwanụ. Maazị Ngwakwanụ. Ke wala fa gin. My wife is from Imo State, okay. I'm representing my wife. Okay, you are my in-law. Yeah. Okay, no. I'm from Delta State. I'm a prince Prince. of the 90,000. Okay. I'm here to represent my You are welcome. You did well, sir. You are welcome. Okay, go akwalo. Alozianya. Dalo. Hello, sir. Hi, how are you doing? Yeah, I'm fine. Your name is Uche? Yes. Uche? Yes. How come? Where were you born? Here? I have some heritage from the Viking slaves took Nigerians to Sweden, Okay. and there's some heritage there. Okay, all right. But do you understand any language in Igbo? No, I don't speak of it. Okay, not speaking. Oh, Uche, well done, eh? Yeah, nice to see you. So, Ohaneze ndị Igbo nke a bụkwa Abia Women UK and Ireland ebe a mkpu ha. So, nwobrọge fa ya ezu n'igwe. Nwobrọge ole ka ndị unu Azambodo ama m ife Azambodo na-esi. Azambodo na-ezi Azị Igbo in diaspora, ed, unity, love and progress. Maazị ndewo. Ya. Anyị na-eme ka anyị zipụta iru ndị bịara emume a na-eme tata.
maka na ọ dị adị mma egbuo ewu a na-achọ isi achọ n'ite so ọ ga-aka mma ka akpọ alụbat isi akpụrụ nwanne ya so ọ ka nzikwa ka ghara inwe ya achọ achọ na atụ ya mba onyonyo n'anyanwụ ka ụfọdụ ghara ịsị egirime na-eseta mkpu ha so mgbe ọbụla n'ebe a ka m na-eseta ka m na-agbalịsi ka etinye n'onyonyo maka na ọ bụ onye fụ mkpu ya n'onyonyo obi asọ ya ụsọ ka a ga-eme akpọ ya oku ụbọchị ọzọ ya gbara bịawa so ọ bụla ya ka ekwela afa gị nna anyị Chukwu na-ebunye eze ịkpa oke ndewo nwanne olee emume a na-eme ebe tata afọ agwụ once in a year esi west wee bịa okay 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 ọ dị mma nwanne daalụ ya m ga-agba atịkwa ọzọ daalụ jisie ike nụra so Igbo bụ Igbo ana m ezikwa unu ebe a bụ London UK Motor Strength and Brotherhood ụmụnna bụ ike ole association bụ nke a ka m mepee ka m fụ ya ofụma association nke a bụ Igbo Italians okay Igbo Italians and Friends Igbo Italians and Friends so unu fụrụ ya Igbo Italians and Friends ya ka a na-echekwara n'obi ka ji n'aka. Hello, how are you? Well done, well done, well done. Yeah, we're just taking a cover. This is Arochukwu n'ala Igbo. Ihe a mkpu ndị Arochukwu ha kpadoro akpado ha zuru ezu ha dị n'igwe ha zuru ezu ndị Arochukwu ndewo no che Igbo kwenu kwezuenu ndewo nnọọ ya ndị Arochukwu ka fa bụ. Let's go around. I'm going around now. Orumba North. Okay, ndị nke a bụ Orumba North. Obi nwanne Orumba North. So Igbo bụ Igbo nọ n'afọ ya nụ nke a bụ Obi nwanne Orumba North. Ọ bụ otu o si aga. So then ebe a enwere Igbo ambassadors UK fa ka ga-abịa n'oge na-adịrị anya ebe a ga na-asụ n'Igbo. Maazị ndewo ekele m unu nnọọ ebe a ka bụkwa Apple Development Union UK Ireland so ebe a bụkwa ebe Children's Union mana ebe nwere ebe a mkpu abụ mkpu ndị Udo ka mma Igbo Women Social Club International ndewo ndị nne mama onye jisi ike eru alaeze ndewo ya ndewonu daalụ ya ebe a bụ Ikwere Community ọkwa ndị Ikwere Community UK and Ireland ọwa ebe a ka ọ na-akpọtụ ndị Ikwere ebe otu daalụ nwanne daalụ ebe a bụ ụmụaka organization UK oke ụmụaka nọ na Imo steeti so ụlọ afụla ka o si adị na osi otu ada n'igwe ọgwa dịsem ụmụaka Welfare and Development UK ebe a bụ Osina Cultural Association ndị be anyị ndewo no asị nka nkelekwa unu jitekwana ka unu ji ndewo ọ na-agazile oke m ga-agbagite ọzọ bịa jụ na ajụ daalụnụ nna anyị daalụ ka gị mee ọ na-agakwa n'anya gị na-abụ udo dịrị gị ebe a bụ Awka Development Union UK ya okay and ọhaneze mma udo dịrị unu jidekwala ka unu ji ya tugozie unu so Igbo ebe a bụ ụmụnne oshi Welfare Association UK ebe na afụgole ka esi wee kelee ndị ọhaneze ndị ụmụ oshi Welfare Association
ebe a bụkwa ama ọbịa Town Union UK and Ireland. Ndị be anyị ndewo no, ana m ekele nụ, daalụ nụ, daalụ nụ, daalụ nụ, daalụ nụ. Ebe a bụkwa Agụata UK and Ireland. Agụata gịnị? Uguta ka nlekwa ofuma before. Okay, Uguta. Okay. Uguta la lebe ọgụla mụ na onwe si Imo State. Aha. No, eweli iwe nwanne m nwanyị, eweli iwe. Afụrụ m ụzọ ofuma. Ya, gbaala m na. So, Igbo bụ Igbo na-ekiri ife a na-eme ebe a bụ Uguta UK and the Ireland Association. Ọ bụ otu o si aga. Aga m agbachitekwa ọzọ bịa gosi unu. So, mkpu nke a bụ Akwa community ka m chara ndị na-emefe onyonyo. Ebe a bụ ọganiru ndị Igbo. Hello SS UK. Hello, daalụnụ ndewo. Ebe a bụ ihe Showa Development Union. Ihe Showa Development Union. Ndewo no Igbo mma nọ. Daalụnụ. Diseli ike. Daalụ Oriakụ. Daalụ. Ebe a bụ Oru Community Union UK. Igbo mma nọ. Daalụnụ. Ekelekwa m nụ. Udo dị nnọọ na-agazi. Na na-amụrị. Diseli onwekwa chọrọ unu okwu mele ka anyị mara. Ya, daalụnụ. Ebe a ka a na-akpọ Igbo Community Loti. Igbo mma nọ, daalụnụ. Ya, ekele m unu. Cha Igbo kwenu, kwezuonu, ndewonu, daalụ nwanne. Ya, ebe a bụ Igbo Ukwu Development Union. Asị ka akpọkọta ya, ihe a na-akpọ ya we do. That is the United Kingdom branch. Ọ bụ otu o si aga. Ala ha agazila ofu. IJ ịkara aka na ebe a bụ Igbo Community West. Ndị otu a ya isi West wee bịa n'ụtụtụ a. Because ije anyị bụ uje ije owele serere werere. Che Igbo kwenu. Che Igbo kwenu. Kwezuenu. Ya onye jisi ike ome gịnị oru alaeze. Daalụnụ. Maazị ndewo. Ekele m unu. Ndewonu. Oriakụ ndewo. Lọlọ ndewo no. Jidekwanụ ka unu ji. Onye asị ya. Okay, ife a bụ Lọlọ Chief Dr. Ka ife ọ bụ? Okay, Chief Eze nwanyị. Okay, and Adaọgaranya tijie Okay, tijie ọdụ. Okay. Otu obere. Otu iji ọdụ were kele were kwụ ụgwọ. So ọ dịka nga na-asị na nwata atụ ilu nna ya tụrụ ọkwụ ụgwọ ya ji. Ndewonu. Daalụnụ. Nna anyị bụkwa onye ebe biko ewuli iwe. Onye Umoji. So okay. Ka ndị anyị na kanopi unu ka m sere because ọ na-adị mma egbu efi a na-achọ ise gị achọ n'ite. So Igbo na-ekiri ihe a na-eme ebe a bụ Umoji Improvement Union UK and Ireland. Unu afụla otu o si ata. Daalụnụ onu. So ọ bụ otu o si aga. Ga-esitacha ife ndị na Eke Community Development Association. Well done. Daalụ. Esteemed ladies, I've not seen it. American Choir. Hello, well done. So what time is this thing actually starting? Ọ bụ ndị isi ya akọlụ mgbe ọ ebido mana n'oge na-adọrọ anyị o nwere ike ibido kịta. Olee ife ikwe meke ya ajụ? Ka ife ikwe meke ya ajụ? Ịma na ọ bụ ihe ndị isi ojii agwa gị nọ 11 inyeli ya 3 hours ahead. Ịtago mana o nwere ebe anyị je na asị na ọga ije
ga-eru ebe ọgbọ ọsọ gbadebe ya bụ na ada achụ amị na ụla eju onye nwụrụ anwụ afọ so aṅụla ngwo na nkwụ na-abịa daalụ nwanne daalụ ke nwere afa gị Gloria onye n'ebe n'ala Igbo ụlọ bụ ndị eke kọmuniti ok mana ị kwesịrị ịma ihe kwu Emeka wee bịa tata ok ọ dị adịgide ọnwa mgbe nta ok daalụ nwanne ok nke a bụ Nri Progress Union Mpo UK and Ireland lọrọ ndewo ekelekwa m unu nne anyị ndewo nnọọ ekele m unu ebe a bụ Obowo Development Association UK United We Stand onye aghala nwanne ya dịka ihe a na-akọ ife a na-akọrọ ya oge na onye aghala nwanne ya n'ugwu Hausa so kịta ife a na-ekwu kịta ife a na-akọzi kịta bụ na onye tụọ vootu ọ gaba ugwu Hausa yes because onwe ihe dịka zoo agala yes so ọ he Biafra mba onye chọọ vootu ọ gaba ugwu Hausa ọ bụ otu o mere so order is open to all Obowo sons and daughters residing in the United Kingdom and Northern Ireland. Locate us and join our bi-monthly generative. For more information, please contact our president, Mr. Kinsley Anosike, on so number, or our secretary, Mr. Vincent Ezigbo, on so number. Our motto is Idina Otu Bo Organiru. Office 506 Hertford Road, Enfield. Ndewonu. So ebe a bụ Igbo Women Community Manchester. Ọ bụ otu o si aga. Igbo mmanụ daalụnụ. Nna anyị ukwu daalụnụ. Ekelekwa gị o. Birikwa ka ịdọ. Ya ogologo ndụ arụ isi ike daalụnụ nnọọ so ebe a na-akpọ ụmụọkpara Community UK ụmụọkpara Community UK ebe n'ụmụahịa bi oke ụmụahịa Abia steeti ndewonu leenụ ebe okele ebe ọgụ na mọlụ nwe mbụ onye Imo steeti ya abụ m onye Imo steeti esi m n'Ọsụ local gọọmenti n'ime ọlụ ebe ọ na-akpọtụ ala Ọsụ bụ ebe a na-azọ nwere onwe karịa n'ala Igbo niile so anyị ekwe o nwere ife anyị ji wee kwụrụ ọ na-amaja ya amaja so kekwa n'afọ gị nwanne oke ngwa ahụ chiama jidekwa ka iji nwanne okay. So it's a special occasion. Ọ bụ otu o si adị because ọ bụ anyụkọ mmamịrị ọrụ ya bụ ụfụfọ onye aghala nwanne ya n'ugwu Hausa ọ bụ otu o si adị ndewo nwanne delunu ọ gaghị ndewo ya achịlara gị aka ịdụ ebe a ka a na-akpọ Anglican Igbo Church London okay Anglican Igbo Church Community Igbo nwe mmadụ na-afụghị ego si aga kịta ebe a mkpu ndị Anglican Igbo Church asị m otu dịrị Jesu ndị enwere lọlọ ya ọ na-akpọtụ ebe a bụ Ụmụneke Community UK ọ bụ otu o si aga Ụmụneke Community UK nnọchi ndewonu ekelekwa m ụnụ chechechecheche Igbo kwenu chechechecheche Igbo kwenu kwezuonu nnọnụ ndewonu ịmara ọgwụrụ otu o si adị ọkwa enyekwanụ emenyere m ọnọdụ ike emenyere nwa ogwugwu mụwa bụ ọmụaka na-akpọ Maazị Ụzọdịmma Ụba abụ m onye Ọsụ local gọọmenti n'Ọlụ
ebe ki bi obodo a ebi Wales you put am on again to you first okay si na bata gị okay ọwụ otu o si ịmala ịma ihe a na-eme ife a bụ ọla mkpụ niile ka m ga-ekwucha afa m ịghọtago ọ ka nwekwana ya ụfọdụ ikikere nga so ihe m ji agagharị ife a ọ bụrụ na ọ bụ na nna gị na nkịtị mana m na-eme ka m sitacha mkpu niile bịara ebe a ka ha gharakwa ịsị na mgbe atụọ ife a n'anyanwụ ka ha ghara ịsị ka ife mere na-eseta afa maka na adịghị achọ isi ewu achọ n'ite maka na ọwụ eme nwata ka emere ibie obi adị ya mma ya bụ na ọ na-asọ karịanụ ọsọ gbugo m onye hapụrụ Wales wee bịa m ebe maka how many hours eyi jeans mana akwadoro mana mmesịa kịta m ga-aga chọọ onye ga tinye ife a na ife a were ego gaa zụrụ ihe m ga-eyiri dewo nwanne dewo amụrụkwa m gwale m afa gị nwanne okay President Ọhaneze ndị Igbo imi ndịrị ha ọ na-akakwanụ m akọwa larụlute ngwarụ ịnụkwa ha agịzele ka ọkwara ma kọwara ọ fọrọkwara ada m iwi ọkụ ya biko gbagharakwanụ m ụgbọalụnụ m oke otu ole ngabara anyị jela ịmala onye ndewo daalụnụ ya so Igbo bụ Igbo ụlọ ekwala iwe ebe a ka a na-akpọ Ọhaneze ndị Igbo UK and Ireland ife niile efuru ebe a mkpu anyị nọ ebe a kịta bụ Ọhaneze ndị Igbo UK daalụnụ ebe a ka a na-akpọ Izu Akọlị Development Association Union lee ifefa ji wee biri ebe a na-akpọ ihe ndị Igbo omenala zuru ezu ebe a lee ha ka ha nọ ha nwụrụ ma kaikai nwee nke a na-akpọ chinap nwee nke a na-akpọ nwaanyị ha zuru ezu maazị ndewo ekelekwa m ụnụ daalụnụ ya ebe a ka a na-akpọ lekwa ogbe m ndị Imo steeti nji eme ọnụ Imo State Union United Kingdom come let's put our voices together and make our state Imo State best it can be ịnụkwa ọ na ha akpọtụla ihe akpụ Imo steeti daalụ mkpu Imo steeti ọ dị n'egwu nwanne ndewo olekwana ya iko ndị nke asụmara ebe a enwuru mpịa ya azụ ebe a tata olee ụdị mpịa na-azụ ọ bụ mpi oke asụsụ Igbo na ajụjụ oke ma ndị ya agba nyenwekwa iko anyị enyefa na fameria oke Igbo nwe mmadụ na-afụgonu asị na enwere mpịa ya azụ ebe a tata na ndị anyị enye iko na ndị amaghị iko na ọ bụ onye jisi ike ya eru alaeze daalụnụ ole mgbu anyị nọ onye Igbo ka mbụ ịmala mberede yi dike kama na amabụ dike na ihe ya awụọ mfe enwetara m ozi izuụka gara aga na-enwe mmemme esi m Wales wee bịa n'ụtụtụ a Wales ya ọ 3 hour journey ya so ọ masịrị mmasị ihe a izi na-abịa ebe a ya nsị ka m gbalịsi ike ọ nwere ofu oyi na-eme bade nwe ya tata nsị ya mba n'Igbo no IPOB Wales IPOB Wales all hair Biafra yeah all hair Biafra daalụ nwanne yeah
ọ bụ otu o si eme ndị be anyị lekwana ndị ichie na ndị nze ha zuru ezu ka eme ọ bụ ndị a bụ ndị bụ na isi afro igbo egwu ndị ụlọ na-afọ bụ ndị isi afro wee kwamokpu ọfọ n'ebe a so ka o si na-adị enwere Igbo Festival of Arts and Culture UK emergency first aid ya bụ onwe merụrụ arụ ya gbata ebe a ka edozie ya arụ onwe onye isi na-awa ya gbata ebe a ka edozie ya arụ ka agwa ya ndị a bụ ndị lọlọ anyị ndị na-elezi mmadụ arụ onwe onye arụ yara onwe onye otu osi wee dị onye akpọta ya ebe a na-ele ya arụ maka na ụlọ afụgo na akpụ alụbatisi akpụrụ nwanne ya obi adị ya mma lọlọ ndewonu ụmụnnu nke amakakwa anyị amatakwa na ife dị otu a dị ebe a na-enwere ebe a na-elezi mmadụ arụ dịka onye isi ọwa ya mara akpọta ya ebe a nyetụ ya ọgwụ ya aṅụọ ndewonu asị m jidekwanụ ka unu ji ihe dịka na akọkwala m jidenu ka unu ji kekwana afa gị nne m Mrs. Stella Okoli bụ onye ebe onye Imo steeti nke ma nwa ọha Biafra m na-akọba ihe mụ abụ Ụzọdịmma afa m abụ m onye ọlụ ana m represent IPOB Wales so ọ bụ otu o si adị nne nkekwana afa gị Mrs. Ngozi bụ onye ebe nne m onye ọlụ nke ma na ebe na ọlụ ọkwụ ụdọ oke ndewo nọ ngụakwa nne m Uche ebe onye ebe Ọhafịa na ọlụkwa Abia steeti oke ndewo nnọọnụ no jise n'ike Chineke gbaa unu ume ndewo nne daalụ ka ime keka ime eweliwe na-esi n'azụ gị wee na-apụta kike ekwele afa gị bụ onye Chief Mrs. Francisca Ikwegbu. Okay, ibo onye be? Abia State. Okay. Afọ m onye Abia State ebe asị Abia. Ndewo ya. Ifuru na-eme masịrị m asị na onye otu ahụ si wee mee mmadụ akpọta ya ebe a. Onye kwere emerụrụ arụ akpọta ya ebe ọ na-elezi anya ya. Okay, ngwa with the head. Jisie ike jide ka iji nụna. Ndewo daalụ. Yeah, God bless. Igbo bụ Igbo nke a bụkwa Old Olu Division Union Igbo akwụrụ na ọ bụ otu o si adị a sị na onye mara nwanne ya ọ bụ otu o si adị onye mara nwanne ya a na-achọkwa n'ọla achọ ndị be anyị ndewo no ihe ahụkwana mkpu nke m ma na-esi West were bịa abụ m onye ọlụ esi m West wee bịa West yes West dewonu kekwala afa gị nwa Chinedu nna anyị nke ọkwanụ Chikebu nwa mma udo dịrị unu afa mbụ Ụzọdịmma abụ m onye ọlụ abụ m Ọsụ Local Government yes chairman bụ onye Ọsụ abụ m onye Eziawala agụrụ m akwụkwọ n'Ụmụhọka bịa oke Ụmụzike oke iwe onye Ụmụeze oke ndewo ebe aga m abịa ebe Igboro ole na ole tata aga m abịa ebe abịa na-akpọtụrụ ndị be anyị na-ekele ha na-ajafa ike ya udo daalụnụ so ndị be anyị lenu ka o si aga ebe a ka a na-akpọ arọ ndị Izọgụ Patriotic Union hey ndị arọ ndị Izọgụ ekele m ụnụ nwoke tete ka ụnụ bụ ala ebu Igbo nwe mmadụ ndewo no daalụnụ ndị arọ ndị Izọgụ a na-ebu ala ebu o nwere ife ji wee mara ndị nwoke tete ka ụnụ bụ ndewo no daalụnụ maazị kekwala afa gị
Oh, ka m bịa nso mba ọ bụ ụjọ nụ ọ bụrụ ọgwụ na a na-eji nwa dibịa ele mgbọrọgwụ ndewonu ngwa ka m bido na abụ m onye ọlụ na Ọsụlụgụ gọọmenti afọ mbụ ụzọ dị mmụba ọlụ ọ na-agụ ụwa niile ọ bụrụ na ị chọrọ ka irigu pụta ọpụta ọ bụrụ na ị chọrọ ka ọ pụta anyị akwanyere gị ugwu so ka o si na-adị maazị kekwara afa gị maazị Chukwudị ndewonu mba abụrụ m onye Owere ebe iri ọlụ abụ m Ọsụlụgụ gọọmenti yes Ọsụlụgụ gọọmenti n'ebe nọ iwe onye ọlụ n'ebe nọ ọlụ ihe ọma Owere ebe iri ana m anụ Bishọp Chanahan mgbe gboo ama ma amụọla m ọga yes ama m ya ọ nke dị ebe isi ekenesi alright ọ na Bishọp Chanahan ka nwanne nwoke chiri fada gụrụ akwụkwọ ebe a ka ọ gụrụ akwụkwọ ndewonu tenti anyị nọ tent ndị ọlekwa ya ebe a mana esi Wales were bịa amadụ sef na m ga-afụfe ebe a so mana a sị onye bụ chairman ndị ọlụ na onye my village si na ebe a kwa ọ magburu onwe ka m mesịa mgbagide ka mma na ya kwuo ka ọ kọrọ m ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ so o si wee dị nna anyị daalụ ekele m ụnụ afọ m ụzọ dị mmụba ya daalụ nna anyị daalụ ndị ke ga-asọgbuole m daalụ asị onye asị ya jite ka o ji ya jitesi ike ka e kwara afa gị nna anyị Ebubedike Izuọgụ hey nwoke teghete kara aka nwanne daalụ Ebubedike Izuọgụ so ka ekwere ife anyị ji wee bịa n'ụbọchị tata ka ọ dị ka esi emekwala eluigwe maka ọ bụ emerire nwa ogwugwe emerire nwa ụlọ si ike ọ bụ ya anụ ka afọ ụlọ omenala dị bịkọsị ọ bụ nne egwu na-ata afịa nwa ya na-eli anya na-agba so ọ bụrụ otu o si wee dị ma anyị zutekwa na odogwu adịghị agụ ka mụnụ ka dị ya n'obi daalụ nwanne m nwaanyị ndewo so Igbo bụ Igbo scale IPOB worldwide ụdị ihe dị otu ekwesịrị na-enye nsọpụrụ ihe abụọ ihe kwesịrị na-adị n'ala so ka mụ pamara ụlọ ya ebe a ọha Biafra ka ebe ọ ya dị ka ọ dị ebe a nwanne ụlọ eweli iwe daalụnụ ndị lọlụ ndị ewu na ekelekwa m ụnụ ebe a ka a na-akpọ Isukwu atọ local gọọmenti ndewonu lọlụ ndewonu ebe a ka a na-akpọ Ilete Golden Ladies International isi m bịa nne m ọ nseta ya ofụma ka m setakwu ya ofụma maka ndị ya agba m akwụkwọ gịnị mere na-eseta ya so Igbo bụ Igbo na-ekiri m na ebe a ka a na-akpọ Isukwu atọ Local Government Union unu lee anya unu ga-afụ ndị lọlọ ka fa na ebe a fa na-esota mkpu ndị Isukwu atọ so ọ bụ otu otu wee dị lọlọ asị m udo dịrị unu Chineke gozie unu gbaa unu ume daalụnụ ya ebe a ka a na-akpọ Igbo Community Network Icon ya Igbo Community Network ndewonu Igbo Community Network UK asị m unu nnọọ Igbo bụ mmadụ na-ekene unu Igbo eji eme ọnụ na-ekene unu a na-asị ọrịa yes anyị na-asị unu ọrịa bịara ije nnọọ daalụ na jidekwa dịka unu ji ihe dịkwa na akọkwala m daalụnụ yes so Igbo bụ Igbo ọ na-agakwala nụ ọ na-adakwala jinjim ebe a ka a na-akpọ ICSN daalụ na well done ebe a ka a na-akpọ Igbo Community daalụ Union UK Igbo Ambassadors UK so ebe a ka a
na-akpọ Igbo Progressive Union. So ebe a ka a na-akpọ Obinze Town Union UK. Ndị Obinze mma no. Ndị Obinze mma no. Ndị Obinze mma no. Che kwenu. Ndị wonu nalụ. Ebe a ka a na-akpọ Ihi Agwa Progress Association. Daalụkwanụ. Ọrịabere ije nnọọ. Daalụnụ. Ebe a ka a na-akpọ Abiriba Enechiko. Nne m pika wuli oke a na-akpọ ihe. Abiriba Enechiko. Enechiokem. Okay, ibonye bawo. Okay, bro, Abiriba. Oh, sorry. Abiriba Enechiko. Go on, okay, buko no ye be. Ogidi? Ha. Ndogidi? Ah, ndogidi. Obun desi na ifola di ebe fala fa zuro de kabala fa bu mmadụ. Ndogidi. Na fa se ifola di ebe fala fa zuro de kabala fa bu mmadụ. Ogidi ara kwa ezori ke ma di egbu mmadụ. Ah, bolo ilu ka atụrụ ife awa. Ọ bụ nna anyị chief hospital ebe kwuru ka awa. Ya wa kwuru ya. Ogidi. Ana m anụ Ogidi oge anyị na-azụ afọ n'Ọnịcha. Yes. Ndewo, ekekwala afa gị? Ngozi Oligbo, ndewo, ọrịa bịara ije nnọọ. Ndewo no Abia State Community UK and Association. Ndewo no, daalụnụ. Ebe a bụ Nnanka Community. Ndị Nnanka mma no. Ihe tupu na-akọkwala m. Jidele Konuchi. Ndewo no. Igbo mmadụ ndewo no. Daalụnụ. Ekele m ọnụ. Ole mmudu ife a? Pụta n'ụzọ ka nsị takwa yo. Pụtagodu n'ụzọ. Ka nsị taa. Maka na ọ bụ Nkanụ n'Enugu. Nkanụ ji egwu. Nkanụ bụ ezi obodo. Ana m anụ Nkanụ. Ndị Nkanụ a na-abụ sekọnd n'ọfensi ka ha na-abụ. Oge anyị na-afa zụrụ afịa n'Ọnịcha. Ha na-akpa ịtago. Oru oge ahụ a na-ajụ gị ọ wụrụ ihe mmadụ ya eme ome oge a na-asị gị ọ dị gị nwụrụ oyi ndị Nnanka ya ndị Nnanka isi ya yes ọsọ oke no wonder nke gaa n'ihu so yeah okay Nnanka yeah okay Nkanụ community yes ọ ka na-ekwu Nkanụ n'Enugu yes ndewo ọra bịara ije daalụnụ so kekwala afa gị Afọ m bụ Steve n'obodo onye abawa chairman okay ndewo ekele m akpọgo okay mama kekwala afa gị Oriakụ jide gị isi na-edozikwa akụ ya na-edozi akụ ị na-eri na-edozi daalụ Igbo ebe a ka a na-akpọ Agụleri Foundation UK Agụleri ndewo nụ anyị na-ekele ọrịa bịara ije nnọọ daalụnụ ebe a bụ Agụleri kwa community union Igbo mmadụ ndewo nụ nwanne nwoke dazi njike gị nke amasị ka m njike ole ife Chief Ls Nzekwe Elemụọ Agụleri ekwa ịkara aka nwanne ịkara aka ịkpọrọ akpọ jide gị isi ihe dị ka m akakwala gị daalụ so anyị si ka anyị bịa kparịa setụ unu foto ọ bụ na mgbe volum gbalata abịa njụọ gị ajụ Anambra Union ndewonu Anambra State Union ndewonu ndewonu ebe a bụ ọzọ obodo kashielu
ọzọ bụrụ kwelu ọzọ bụrụ kashielu ọkaka eledo dewolo ụlọ abụ ndị sorry ụlọ abụ ndị kwụsịgo ndị ọzọ bụrụ ịkwụsịgo ịkwa oke ewuru m oyi na ịkwụsịgo ebe ndị Onyeka family Onyeka ọkwa m Onyeka atọ Onyeka ndị ewere aga m ezitere aga m akọpị ife asendịarịa nwoke m Enugu State Union ndị ewere ka nga bụ ebe okwu na-ada ọnụ IPOB worldwide IPOB worldwide All hail Biafra. Kama ngabụ sabu ka nwụọ n'iru agha. All hail Biafra. Ha ga-aṅụ mmanya ka ha wee dalutuo ya dịka n'olu bekee. Anyị na-asị ọ ga-adịrị ndị Igbo niile na mma dịkwa anyị mma n'orie, dịkwa anyị mma n'afọ, dịkwa anyị mma na nkwọ. Anyị naanị ụzọ niile ndị Igbo na-azụ. Anyị ga-asị ọ ga-adịrị ụmụ nwaanyị mma dịrị ụmụ nwoke mma ndị Igbo niile nọ ebe a mma. Anyị na-asị ha were kwe ya. Anyị na-asịkwa ndị ụmụ nwaanyị anyị ndị nne na ndị nna anyị ndị nwụrụ anwụ ndị ichie anyị si aja ala anyị a na-ekwe mmanya mụrụ ya gazere onye gazere onye ahụ n'aha Chukwu okike abịa ma We are Biafrans, we are not Nigerians. We are Biafra, we are not Nigeria. We are Biafrans, we are not Nigerians. We are Biafra, we are not Nigeria. We are Biafrans, we are not Nigerians. We are Biafra, we are not Nigeria. We are Biafrans, we are not Nigerians. We are Biafra, we are not Nigeria. anyị na-eme mmemme ọsọ We are Biafra, we are not Nigeria. We are Biafra, we are not Nigeria. Sorry, my sister. So Igbo we won't follow to Zaga. Olekwana wetara flag in the zoo ebe a. If one flag in the zoo. Alioma. So Alioma kweta la zoo. Hello, Alioma so kweta la zoo. Zoo has gone now. Over here to zoo. Oh, to yes, so yes, so Biafra. Now our beautiful national anthem, Land of the Rising Sun. Yes, let's go.
All stand, all stand, all stand. For Biafra national All anthem, stand. please. Hey. Ebe Ọhamadike Maazị Nnamdi Kanu nọ Chineke ya gbaa ya ume ya domie ọ ga-apụta fụ ife anyị na-eme obi ya asọ ya ụsọ ọha Biafra ka obodo kọtara ihe a na-eme wo n'isi na ife na anyị kwadoro akwado ọha Biafra ọha Biafra Land of the rising sun, protect our lives from all of us. What is the price? Is that for again? They let us die without a shred of faith. To Biafra, consecrated nation, over the land, this be our celebrate. Shall be our dedication, spilling our blood, we count our privilege. Now we stand, now that able to go free, shall we wave our flag of liberty. We shall emerge triumphant from this away unto the crucible asking we pass. When we are placed, there is a battle to we shall remain, but divided the mass. They shall address the glorious song of victory, scorned in the night and wrong. Oh God, protect us from thy hateful foes. Guide all our movements lest we go astray. Give us the strength to hear thy own is called, to give and not to count the cost each day. Bless those who rule to serve with resoluteness, to
Biafra. All hail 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 Biafra. IPOB. One family. IPOB. One family. One indivisible united family. IPOB. Thank you, thank you, thank you, thank you. Biafra. Biafra, Gamara, Biafra, Gamara, Gabiri, Gamara, Biafra, Biafra, Gadebe. Umutile kemudi caramelo. Devil. Now we can laugh again. I found Chief Anthony Nebechi. Chief Anthony Nebechi. Anthony Nebechi. Nebechi, boy, Bena. No more. Now you can go up. No, I never do. No, Anambra State. Oh, Nalambra Kelemono. Now you can go up. Now I'm going to Kabaya, Nimo State. You know. Okay, more about your also local government now. Olo. Labor gonna. There will. No. Yeah. Guru,